Chai! Ụmụnne m na-anọkwa ekelewe ihe ihere oo. Ote ụmụ nwanyị ga-esi tụpụta agbọghọbi a n'aka nne na nna ala di rute ebe n'ụlọ di ihe ọzọ ga-eje elowe ihe ihere bụ na-anụkwanụ agwe kelewo ihe a na-akpọ abọị tawakwanụ abọị oo. Chai! Chineke nne na-anọkwa ụmụnne m. Otu nwanne anyị nwoke bịara gbotowa okwu ihere, gbotowa okwu na-asụ oyi na ntị ọrụ ha mma ma otu. Ọ sị ya na nwunye ebi oji bekee, na ya na nwunye ebi n'obi ọma. Nwunye ya chewetele mụọra ya ụmụ ise. Nwaanyị mba nnọọ, ụmụ ise dimkpa nwoke atọ, ụmụ nwaanyị abụọ. Ihe atakara ihe isi ike abịa dị ka otu o si dịrị nnọọ. Ya sị nwunye n'ebe ya arụtala ụlọ na vileji, na ya bịa kpọrọ ụmụaka ka ha gaa nọrọ na vileji, ka ya chọọ wee move to self-contained or one room si ebe ahụ a na-agbawa mbọ ka ọ hapụ ịkwa ya aka na tee ya n'ugbo ya nwere ike gaa na nke enyi ya nwoke ha nga dị. Ọ wụrụ otu bọtụ biya ka ọ zere nye ya nwa anụ 100 naira ya taa ya ga-alakpuru. Enwee ebere ego na ya n'aka ya kwazie ya, ọ gbagote ese ndị ara ha na chukwu mebere ya zọkwara ha gbagote ha bak. Nwunye elegi sọ otu o si chọọ ya ngwa na nsogbu anọ na ọ bụ otu esi tige nwunye na moto ya na ụmụaka were the whole money ya n'aka chịkọlọta ya na Chineke nna bịa ya witness. Ya were the whole money ya n'aka 1 naira ya ewepụ chịkọlọtacha kee ngwugwu gbaro baba nye nwunye ọ ga-eji ya na ụmụaka ga-eji rịtụwa nri ma o fozienụ ihe gbasara skuulu ha. Na that night ya tiri nwunye na family na moto ha alawa ya ehihe ụra because of ihe mege n'ụzọ. Chukwu emere ya ebere ha laruo kpee na ha laruola obiọma kpaa ya na ha laruru n'udo. Ya kpee nye nwoke si ya na obere ego ya n'aka na ya esendela family ya to the village na agụrụ ji ya na enweghị ihe nwere iri. The guy si ya bịa ka ya kasị ego ya nri. Ọ wụta ya shiga na ka enye nwoke rie nri orizie ya kwụọ ụgwọ ya lụwa n'ụlọ ebia doruo. And ụgwọ ụlọ ha na-aga ime spy mgbe na-adịghị anya ya gwala landlord na ya agaghị return, ya ejighị ya ụgwọ mana ya agaghị return. Ya mekwere na arrangement bidoro shiwa ụfọdụ ihe ya ga-eji move to a smaller apartment ebe naanị ya ga-anọnwụ. Na obere ego ọbụla batara ya ka even property ya rere ụta ka ese ndegara nwunye ego n'ihi na ụmụ ya ndị ke nwoke a na-eri nri well ụta ka ese ndegara ha ego bọtaghalị ya ka lekwe ka ya na ji transfer. Nwunye agwawa sa na ọrụkwa ka ọwụ kemgbe ha ekwelewa ka ego ji batawazie ya aka na ịnụkwa na ya mara na ọ wote na mma ha lụwa gwene kemgbe ya na nwunye ya chigbuo ya n'ọchị. Nọ ya ka nwunye anọ na 1 year n'ụlọ ya na ụmụaka. Ya gwa ya sị na ya kwado nwe na o ruole mgbe ha ga-agbagote na ụtọ ọbụla o shedere na ọ dịzie ka mgbe ahụ ọ na-alabe. Nwunye ya sị na m no ka ya nọtụkwuo n'ụlọ na ahụ lụrụ n'ụlọ na ụmụaka adịla used to school ha nọ n'ụlọ ka ya nọtụkwuo he at least ọgodo 1 year ka ya nọtọ ha. Ya sịrị ili ya sị ya tolie mmanya elu were obiọma kpacha ya. Ọ ya ka nwunye ya nọchara 1 year nọ ntara ya from mgbe ya chọrọ ịbịa kpere 1 year agaala ọ nọrọ n'ụlọ nọrọzie after some months ya na ya abụọ discussed that thing. Na ya gbarutere ụlọ sị ka ya bịa hụ ha na o telie na ahụbe nwunye kewakwanụ ka nji atagbukwana ya n'ihi na ya wụghị onye nwaanyị ya likiri nwunye too much. Ya na-agbaje ka ya gbatịsa ukwu na akwara n'ihi na o teele. Nlụrụ ya eloruru lekwe abụọ ya nga ha. O nwere 1 young boy aha ya wa boy a na-akpọ ya boy. Ọ machaghị ihe amamihe ya ezughị oke. Iberibe ka ya ha sị na ọwa agwụ mara ya agwụ makwara na ya wụ ka mpa ya ka agwụ ahụ mara ya mpe. O ji anya ahụ nna mgbe niile ọ kpọrọ nna ya n'ọnụ ya eme ya sị na mpa ya mekwana nwụọ ka ya kushi isi obi na ihe na ọrụ ọwụ ndụ. Dez iberibe a na-eme isite wite ara ọ wụrụ mpa ya ka ọ dị ka mpa ya ka asụpụrụ ya mpa ya wee ebe ọ na-agbagharị ya aga o kporo mpa ya uwe na mpa ya arụ na mma mgbe niile mpa ya na-agụ mpa ya. So
ewerezie ya mara ihe a na-akpọzi ya wụ abọị tawakwa anụ, n'ihi na ya wụ nwa ejighị anụ egwu egwu. Iweregodu nshi buusu tụsa mesa anụ, that young man ga-ata ya. And ọkwa na mpa ya kpere abọị tawakwa anụ because of ihe ọ tatara n'anụ one certain time ya gara enwu. Mpa ya sị m ya hapụdoro na ya ọnwụọ mgbe na ya gwa mpa sị ọkwa na ya nwụrụ na ya na-elu ahụrụ ya ụwa ọzọ bịa this time around ya bịa n'ọnọdụ ejima atọ. A na-achị ya n'ọchị na ọwụwụ dịka iberibe the young man dị. Mana enwere ihe ọzọ eji mara the boy. Ọ naghị atụ ashị. Ọ sị gị na ya hụrụ onye a n'ụzọ nkọ, ọ hụrụ ya n'ụzọ nkọ. Ọ sị gị ya hụrụ ya n'ụzọ mmiri, ọ hụrụ ya n'ụzọ mmiri. Papa abụọ ya ahụ rụtakwala n'ụlọ. O mega ọfụma, ọ na-ere building materials na village there. Ọ ya ka ya lụrụ. And the data boy ahụ the young or the fond of him, mgbe ọbụla ya lụrụta ụlọ ọ ga-abịarịrị sị ya bịa zee gị ihe, ya bịa zee gị ihe. Ya chọkwana ihe e nwere. Ma eme ya enwe ihe ya zụrụ ya eji enye ego, so mgbe ya agaghị azụrụ ihe ya mma ọ ṅụọ. So abụọ ya ahụ laikiri o jighị ya egwu egwu. Ọ ya ka ya lụrụ. Ọ gbara lo bịa n'ụlọ ya sị nwanne ya za nwanne ya sị oe abụọ tawakwa anụ. Ya sị nwa anụ ya bịara taa na obi na ọ gbawale na nwanne o ya sị o abụọ nwanne ọ gịnị. Ọ gwawa ya sị na ihe ya sị ka ya bịa gwa ya wụ na ọ gwakwa nwunye ya o, na ọ gwakwa nwunye na ọ bụrụ na papa ya tọọ nwunye ya ime na ya gakwa bịa ikele mụrụ nwanne ya, na nwanne ya gakwa ha nọ na ụlọ onye ọzọ, na ihe ya na mpa ya mege na papa ya tọghala ya ime na ya enwekwele nwanne nwoke. Na ihe eji sị ka ya bịa gwakwa ya na direct ka o nwee ike gwa nwunye ọ nọrọ n'ụlọ hapụ ị na-amịgharị na papa ya wụ ihe ezigbo mmadụ, na ihe mpa ya ihe ojii ndị ome egwu egwu, na ihe na ọ chụgburu ya eji mara na ya wụ ụmụ nwaanyị isi ekpe niile na vileji ha na mpa ya nwee na ya onwe ya nwụbekwara ya maa ihe nna arụrụ ala ya ahụ ji were ha ekwe nwunye tigekwe ya wuo onye osokwe agbaforịrị ma nwaanyị ọma lụrụ. Na ihe ya sị ka ya gwa ya na ihe nọ na-eweghị ya iwe. The boy na-ekwu datin ya tọọ na olewe nwunye sị ihe a this young man kwuru ọnụgakwa ya nụga. Ya sị na ya eji okwu onye iberibe eme okwu. No, na like ọ jụrụ ya sị ya nụgakwa ya nụga na ihe okwu onye akọga ebe a na o ji emere okwu. Abụọ ya sị ya taa nwata nwaanyị mechie ọnụ, taa nwata nwaanyị mechie ọnụ, ịma okwu ndị iberibe na otu okwu ha na-eshi ama. Ya sị taa nwata nwaanyị mechie ọnụ na ọwụ ya wụ onye shi n'azụ ụlọ mpe gụghere azụ ụlọ shi ebe ahụ laa. Mgbe ya pụtara n'ime abalị bịa kwaja ụmụnna bịa ya na ya pụtara mitin ụmụnna. Ya jụwa sị ụmụnna eleke na vileji ha. Ya sị no ndị asestọ ndị ụlọ ha mbere ha, ndị asestọ ụlọ ha dị na ha kpụrụ oku n'abalị. Ya pụta n'abalị ya na ha mege mitin. Ya wee na-agwa ha ihe nna ya na-eme ala nna ya na-arụ na ọ mitin nọ ntaka ya na ya eji ọjị n'aka na-agụrụ ha ọjị. Lekwezi nwunye na ugbu a nwaanyị na onye ọjọọ, nwanne m nwoke na ezigbo mmadụ kwesịrị ịlụ. Lekwezi nwunye na ugbu ka nna ya gụghere ya ụzọ, nna arụrụ ala ya gụghere ya ụzọ shi azụ ụlọ ihe ma ya wụ ha ma na ya ya bikọs ya nọ na mitin ụmụnna ya enweghị ọpọchuniti ịpụta bịa gboje ya na-ahụ ya ka ọ gacha na ya ahụ na ya ugboro abụọ na ọwa shi ka ya tọrọ na ọwa azụ ụlọ ka na-eshi emeghe ya ụzọ ọ na-ala. Nwunye elewe dia boy legide efe n'isi ya jụwa nwunye sị na ọ gara n'ụlọ that man egughere ya ụzọ n'abalị, the man egughere ụzọ n'ime abalị according to hotel this guy shakọga ihe na onye a amaghị okwu ya so onye ashị. Ọ sị m ihe na owe ihe na ihe awe ihe a na-enweghị eji mara abụọ ọwụ ashị awụghị one of them. Ọ na-anọgide atụ ashị. Ọ na-ebili ya gaa n'ụlọ ya gaga ama isi ma ụmụaka ma gị na-enwe ihe eji mara ya ọ na-atụ ashị. Onye ama ihe na-aza ashị na ọ gara n'ụlọ this man ka ọ ga ya emewe ya wee okwu chieje n'abalị ya kpọlite nwunye sị na egwe ihe niile nọ bifo ewepụta okwu obodo na ya agaghị agha. Nga nụtara ka nwunye nọ gwawe na na the man jikwere si ya bịa ewere ego. Ya sị mba ya bịa na daytime na ndị ashịrị ga-goro gawa. So mgbe ya bịaziri ọ wụrụzie na ọ na-abalị ya na-elegezi fim ya mazi mgbe fim jiri mechaa. Ya sị oke ya na chieji elu ọkọrọ gbago elu ọkọrọ gbadala n'ihi na that man nwunye ya nwụrụ ya wụ mama abụọ ya ahụ. Mgbe ụfọdụ abụọ na-eme nna ya accuse na ọ ya nwagburu mama ya, na as long as o gburu mama ya na ọ gaghị aka nga n'ime ụlọ. Abụọ ya ahụ wee toto jiri nna ya n'anya ọ maghị otu o si eme. So ya jụwa so na ọ gara na ụlọ the man ga-elege fim gị na ego gịnịkwanụ ka ọ gara gị na the man sị na ote di ya ekpolatara na ya ma na ọ wụ ihe isi ike ka eji kpọlata na
nwunye ya nwụọna na enweghị onye ya na ya abụọ na-ekwupụrụ okwu na ụmụaka abụọ ya ndị ka dị mma ha pụọla oji bekee na ọwa abụọ ya na-wo etuto torie na ukwu ga-eto ebe niile toye na mkparanya bọtọtọ ọbụla chidere ọ na-ekwupụrụ ya ọka na enwere ebere ego ya n'aka na ya ama n'ọhụ ma ọ ga-abịa were ya ego ishiere ụmụaka nri na ya ma na ọ bụ ihe isi ike ka di eji welata ya n'ụlọ na ya bịa were so ọ ego ha ka ya gara gị ya sị ya ga n'ehihie ndị ashịrị ga-akọrọ ya dị ka enwe ihe jikọrọ dị ya na the man wala onwe ihe jikọrọ ya na the man mere ihe eji gazi mgbe ya gara fim mega ya elewe fim lechaa fim mgbe ya na-lechara fim were the money la ya na chi ejiele ya jụọ nwunye so doo ya anya ugbu a na abụọ ya anaghị atụ ashị na ama ya agba na this village ọ bịarute sịṅụ na onye na ya hụrụ ya ka o zuru oshi anaghị agbagha ya agbagha ọ na-ama ya onye ama ihe wee tụ ashị ọ na-ekwu ọnụ ya na-ekwu ihe anya ya hụrụ nwunye si ya dị sọrị na ya biko na ya gbaghara na ya dị sandata ya jụọ nwunye si dị ma na ọrịrị ya elu papa abụọ ya ọrịrị ya elu ya sị mba o ya gwa nwunye sọ ya ga-ebutere ya ihe ọ ga-aṅụrụ ya iyi n'ime ụlọ nga ya achọghị ikpọpụ ya obodo mana ọ ga-ewebata ya n'ime ụlọ nga mee ya private na ọ ga-aṅụrụ ya iyi na that man emetụ ya aka nwunye ya sị mba o na nwe ihe dị ụta nwoke emetụkwa ya aka no na nwoke emetụkwa ya akọrọ gbaga elu ya akọrọ gbaga ala ya gwa ya sị oke ka ya kpọọ somebody ka onye ahụ mere arrange onye ga-abịa gwa ihe ọ ga-eme ka o mee ihe ahụ to prove that na papa abụọ ya ahụ emetụghị aka the person ga-abịa in 2 days time ọ fọrọ 2 days ka the person because ejiela ya oji ya sendụkwara na ego a na-eji epuli ya n'abalị ezi ga-ehụ the next day the man ga-abịa nwunye agwawa ya na ya dị sorry na actually na the man mere but all once not just once and okpukpu nna be enyi ya jụwa ya gwa nwunye si ama ihe okpu ya chọọ ya jụgaghị ya ihe enyi nwoke ekpe na o mere eme ya si yes na ya mere ya dị sorry ya ha wutebiga ya oke ya si ya ihe mere na ọ ga-abịa lawa n'ụlọ ha ka ya mara otu eri ya ga-adị n'ihi na this boy ihe ọzọ eji mara ya ihe ọbụla ọ nọrọ ọkụkọ bụrụ ịsham na otu obere bịa kore n'ugbe o kochara ya ndị niile asị onye iberibe ọwụ and ọba enweghị ebe o kwurukwa na ahụta okwu ya asashi so na ọ ga-abịa nọrọ n'ụlọ ha ka ya rịkọtata onwe ya mara ma iji agaga ya aga ka ọwa agaghị aga ya mpa his wife that is oge nwoke nna nwunye na-agwa ya dat na ọ na-adị mma nwoke ịlụ nwaanyị gbotowa ya the moment ị lụrụ nwunye ahụ gbotowa ya ihe ndị njala ipush ole to temptation na ya hapụ ka ihe niile tara n'abalị ka ọ wụra nwụnta bịa ka ya machara ya nwunye ya ahụ okpeghara ha ma ọ bụrụ na ọ iwelatara ya hụrụ ngana na ya agaghị ekwe ya legaghị ya nwaanyị ka ọ tọọ ya to piece of furniture this man na-atọ ọnụ the table na-ebugharị the table like ihe nwa ya mere ọ dị mma like ọ ya nwa wụ the cause na m jidelu unu biko unu gbatara osi enyemaka ya wụhụ onye nsogbu ya wụhụ onye na-ekwu oke okwu na ebe ihe emeghe n'ime mmụlọ ọ ya hapụ okwu a ka ọ daa ya mana another thing wụ nga abụọ n'ugbo o bu oshala ya ebe niile another thing wụ the main problem wụ na ya nwaanyị alụghachitagodo back to him that the love is not there again na ọ ga-asọ ya oyi metụ ya aka na ya agaghị emetụ ya aka na ya ọ na-alụ ọlọkọtaga ịbịa lekọta ụmụ ya na ya ifat n'isi agbawashala ya na ya maara onwe ya na-enwe ihe ga-eme n'elu ụwa ka ya metụ nwaanyị aka again na the love anwụọ na nọzi there na ọ na-alọta leso latakara ụmụ ya na onwe onye ụdị ihere otu a dagidere na ihe ya so nwunye ya lawa n'ụlọ ka ya ghọtata onwe ya dabịa kpụrụ ya o kwesịrị ịwụ the reason nwunye ya jiri mee ihe o mere n'ụlọ biko gbatara osi enyemaka na even nwunye esogakwa nwa mba nnọọ na ya ọ dị aware na vidio ga-abịa ya n'ihi na ya gwara sị ya ga-ama ihe mba ụwa ga-ekwu na ọ gakwa agụ kọmentị a na onweghị ihere na ọ ga-abịa na kọment sekshọn ọ ga-ebiri di ya and o nwekwara ike were anọda akaụntụ na kọmentị na-akọ ụmụ ihe gbaghara na ya hụ ya na ya ga-ama ya hụ kọmentị ya na ya ga-ama ya na unu biko kwuo obi unu na unu biko mere ya ebere ụmụnne m otu a ka ọsọ m shibia gbotowara ya unu ike gwụrụ m ụwa kele nọ n'ime ya kai ama masị ihe akacha njọ na ụmụ nwaanyị emoda ji ụmụ ise na breji dịṅụ n'ụlọ ebe alụrụ dịṅụ what a disgrace what a shame na-enwe ihe unu ga-agwa nwanne ya unu gwa ya biko ọ wụrụ gị ole ihe ike eme udo dịrị unu